ọmụnwe ha na Nwoye.S.Egwuonwu agbe ọmụnwe mgbe chọọ ka nye ele nsi wee nye ụmụ nwanne ya enyego m ụmụ nwanne ya na-atọ ọ bọrọ ya mma enyekwu ya ka o wee gụrụ zulu ọ ya anọ ka nka na ọlụtụ ụlọ na ebuka enye nka ụmụ ya niile ebuka enye nka onye daa ọgaranya o je gbaa na nke ọzọ lụọ ụlọ nke ya ma nke a bụrụ be nnaba wee sị na ndụ ya ya adụ amoosu mmadụ bịakwutere enyi ya blọkụ ụzọ nabụla nne ya ga na-abata nne ya na-abata ụmụ nwanne ya nwekwa onye enyere na ụmụ nwanne ya bata ọchụ mba ya kwachụ nne ya rachụ nna ya rachụ ụmụ nwanne ya bụ Egwuonwu dị ire ọkwanụ bụ Egwuonwu ya ihe ebuku ya nka ada ama tụọ anya akwụkwere na onye bidoro ụlọ ịlụ ọgọstọp ego skọta ọzọzi bụ ime foundation na-elu a na-adụ ọkwa lugodi turu ka nra ahụ na olo onye lugodi turu wee tie isi ọtụ ego ji alụ ụlọelu ọrịsa lụọ ụlọelu ọsọ ise ọtinye enye wee na-abụ ụgwọ iwe ego ma abụbụ egbu n'ụlọ ọiwe Ifeatu emejire onwe a na nle a sị na unu wee wechacha ala obi n'inye ekwe ka ọ leele na ọ ga-ebu obu na o nwere onye elele ọ mara ọ nọrọ agọ nke ndị ọzọ a na-elele na mkpadolugu ije gwa nwanne gị na nwanne gị agba izuzu atụ alụ ya bụ izuzu ele si eme onye na ibie ejizi na nji ya gaba n'iru na taịm adụrọ na anya na onye ya adụra mma achọrọ nka nna anyị ya na ntị maka anyị na-eme ọkwa unu nọ mma elu ikwuwa wee kwa Chukwu nwe ike nne ji mụ na ya ọkwa eziokwu a sị m ọhasị ihe onye nwanne nwụrụ ịrafi ọtọ na aja agụ na-ekwogheri ọ ka nkụzieli ibe dị n'ala chi bụ nwa m chedo m ugogbe n'iri chedo m ugogbe n'iri echị na ndụ ga-adụ ndụ nwa ọṅụ ọma ga-adụ ndụ echezona Chukwu ga-adụ ndụ Azụka ga-adụ ndụ Amaechi ga-adụ nke Ifeatu m Ifeatu Chukwu ndụ ga-adụ unu ga-anọsi ike ụka amaka ndị ụka amaka ga-adụ unu ka na nwa ibe niile Nwoye.S.Egwuonwu mụ ndụba niile ya adụ ndị Ọlụchukwu ga-adụ Ọlụchukwu nwunye anyị Chinasa ndị ya adụ aja na ọka anyị ji okwu nye adụ n'alọ batara ọ batagwu abata onye lụrụ mba na ọya na-aga n'iru nye nọ n'iwe dị ma omebe emebe na taịm adụrọ ọya tụọ nzu na o jebe ego ise ndụ Emmanuel anị uwe ọgọ ndụ Chimaobi anị uwe nwa dị ana anyị ndụ ya adụ ma Favour Wuchisomu anị ise ma ndụ Chimamanda anị ya adụcha ma ndụ Adaeze anị ya adụkwu ise ebugo m ụmụ m ndị nwaanyị ọ bụzi ndụ nke nwoke Chukwu na-ekwe ọjị a na-abiko ịrụkwana nwa m Ifeatu ọkụ
nke chifu ararị ọkụ ise nke echezo na ararị ọkụ ise nke amechi ararị ọkụ ise nke nwa m Ifeatu ararị ọkụ ise ụmụ adaba niile onye bata na ọrarị ọkụ ise na ebe inyeli ya na obubu na ịkanyeli ya na obubu n'ugwu Ogbeke ugwu Ogboke na-ebu ka mụ Nwoye.S.Egwuonwu nyere Ifeatu ana n'ugwu n'ugwu Ogbeke mụ Nwoye.S.Egwuonwu agbe nyere Ifeatu ana n'ugwu obu ugwu Ogbeke ụmụ okpu na aka nyere ya ise ọ gazigo na ngwakwali agwa o nwere ibe niile nyere n'obu enwekwa onye eli o ise onye ti aka ka ole ụmụ nwanne ya ara ekwe ise mmanụ ndụ ya dị ekwe ma nwoke ma nwaanyị o nwere nwaanyị abịa na so ya na ara eli ojoweli ara eli o lere enye onye ahụ kasị etule enye akachi ewe ntị kpụrụ onye ahụ ise ọ bụla mkpọchiri ya enye ọkaka nwa dibịa uko n'ọka niile agaghị nwa na-etu ya ịkala aka ụlụ nwa dibịa wee sị na odogwu ka ego aja na ọka iri ise ibe ọma na-eri ya na ka chachachacha na-asị ndụ Chukwu ibu okwu ụmụazị chi aṅụle m anyị na-aṅụrị na-aṅụ isi ike adụ m ka ọmụ isi tọcha ụmụ so na m na-enye ndube m na obu ise wee gọzie ise anyị nyechara abụrụ obere ala n'imerụ iwe odogwu iwe odogwu ka iwe odogwu ka ewu ị naghị eme ibe chụrụ onye chi chọzie nne igbo naanị ibe onye bata anya nye iri ka ibe onye ọ ga-esi bụ ka ị ga nwale nwa na-amụ echi ị ma na-amụ echi chibu ka nka ma arụbacha acha ọmịrị na onye aja arụ nnukwu nwoke chibu na ọga nka ma onye ọbụla nyere ozi onye ibe ise nya gazie ọya welunye aja ngwa welunye ana welunye aja welunye ana onye ga ọya ngwa weta mmanya nye ka ọ tụọ ngwa nne m ngwa na ụmụ nwoke ya a sị na ọ gazigoli ọya ngwa bịa ka onwe onye weta iru m chacha kedu onye eseni ọya nne na-aga n'ilu biko a na-ahụ m okpu ọka na-eme a na-enye nke iwe dajụọ ụmụazị elu ụlọ na n'ụlọ ka ọ kpatara ego ji alụ na ezigbo nwa ebe ịbatali na-eri iwe iwe ọ gwara na-alacha aka na-enwe obi iwe ọ gwa nwunye ịka nne webata a na-eri iwe ụmụ nwanne webata a na-eri iwe onye nwee ibe olili ya ezokwe na-ezo ụmụ nwanne ya bata elu ọra na ya ji eweta enyi na n'okpuru ike ma nwaanyị a na-anụta elu ọra na nye nwanne di ike dị n'ọgọ ịma nwoke wee kpuchie ihe olili maka enwere ike agụụ a na-agụ onye anụ ụmụ okpu na-eme agọzi nwaanyị ahụ mụtara nwoke ọ mụta nwaanyị nwoke ya aka adịghị anyị aka narịcha m na nka anyị anọ 120 unu abụrụ ka ndụ enwere m ajọ obi echere na onye nọlụ arụ n'ịnọlụ
mbụ 91 years wee gbaa egwu ịgbalụ onye ahụ wepụta onwe na ihe nye 10,000 mmadụ azọwụlọ onye ahụ 2,000 onye ọbụla nọ 91 years wee gbaa egwu ọgbalụ mbọsị ya nwa ọgbala egwu onye ahụ wepụtara elu onwe na ọ ga-enye 10,000 Daya dacha ya. Ọ dụrụ obere 2,000 nke mmemewu ọ na nke a biko na ekene ụmụazị ọkwa na ụmụaka mme biko kene ihe eji nyecha ebe a na mma agha na isi nọ ana ugwu ogbeke na ana ugwu mma ogbeke agharị ịkanshi n'ọnya ka mmadụ nọ Ifeatu Egwuonwu ọnya bụ onye nyere ya na ekwukwe na ọ ghara eli ele na ọ ga-akpata ego ji egwu anyị kelere ọ ya gbatawanụ m ya ọ na ugwu ogbeke ọ na-aba ana dị ibe anyị nọ ya ọ na anya bụ ana ka anyị nọ bịa na inyere ụmụ anyị aka ọ na anya bụ ana ka anyị nọ iwe ka nnebe nọrụgo azụ ka nnaba nọrụgo azụ ya bụ ụmụazụ n'ọdụ nọkarịa nnaba ise ụmụba n'ọdụ nọkarịa nnaba ise ka e wee na-eri eri na-aṅụ aṅụ ise ibe ọbụla dibịa gwara ibe ọbụla amoosu mere ara atụla amoosu si n'elu bavụ ọnya asọ ọnya daa n'ala ise ajọ mmadụ gaa n'ezi agbọbi ụja ya gwara ọsọ ise ọnya ka anyị na-atụ na mmiri ise ise ọkaka nwa dibịa Nnukwu onye na-ekwe ndụ mmụọ n'aka mmụọ na mmadụ na-atụ egwu ọkwa m bụ ogu mkpụrụ oji a na-eme ofu mkpụrụ ji ụwa niile na-eme mkpụrụ ji a na-eme ụwa niile na-eme ọfụrụ ọgaranya anyị isi